Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. A sị na chi tata bụ afọ ya pụtara anyị ihe ọma, ọ fọpụrụ anyị ihe ọjọọ. Ka m bịakwanụ. Daalụnụ. Join. Share the link. N'ụbọchị taa, topic anyị ji bịa n'ụbọchị taa bụ topic that solve many problem ọtụtụ ndị mmadụ nwere n'ụwa taa. Ọtụtụ ndị mmadụ nwere different views concerning ndị mmiri, and nya ka anyị ji bịa n'ụbọchị taa ka anyị tiwe anya bụ aka oyibo nsugbe ka ịghọta ihe niile ị kwesịrị ịghọta. Ọ bụrụ ihe ọ bụla omee n'elu asị ndị mmiri, omee eme na asị ndị mmiri. Enwere ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ihe nwere ike ị na-eme na ndụ mmadụ enwe similarities. Join, share the link, let your friends join. Ka anụ from the horse's mouth. Maka na ihe anyị chọrọ ịkụwa na ya n'ụbọchị taata bụ ihe ya abụghị mata. Ị ghara ịdị ignorant of how things work. If not, ị ga-abụ onye a na-eri ọrụ n'ụzọ dị iche iche because of your own ignorance and clueless. So join today. Share the link. Ihe a chọrọ ikuzi tata bụ nnukwu ihe bara nnukwu uru, ihe gbasara ndị mmiri, water elements, and ihe niile ị kwesịrị ịma gbasara ha. A sị na mma arụwa ahụ m ụka ịbịa n'ụbọchị taa. If not, stress was so much yesterday, so anyị nwere nyawo mmemme na temple. So mana ebe ọ bụ na ndị mụ na ha so na ọ masịrị ha na anyị akụzi ihe a taa for reason of because of some people. So ị nwere isi awele ịbịa across this message today. Count yourself lucky. A sị na chi tata bụ afọ ya pụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. A sị m na anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. A sị m na iro na-asị na-egwu ana ọfọrọ ogwu enwere mgbochi. A sị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị. Si ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ume n'ọnwa ọnwa aṅụrị, ọnwa ngọzi, ọnwa ihe ọma dị iche iche ji eme. Ma ọ bụrụ na ị nwere anya ime mmụọ wee nwee ike tapụ ya own blessing nke na-eme n'ọnwa ọnwa Mee, ọnwa mbute ike, ọnwa ihe ji turn around. Mana what you don't know is only a mystery to you. Yes, to you and not to all. Share the link. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Bụrụ onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. N'ọnwa Mee, ọnwa anyị celebrate mmụọ na-apụ apụ nọ n'Ugochi tubelu ọdịnala temple. Oge anyị ji wee mee anniversary festival, anyị wee consecrate the temple. Yes, anyị mere last year. Nke this year. Nke next year ga-abụ ebe funefune dị etu a ka funefune ya dị. Maka na anyị na-esi n'ike na-abanye n'ike. So n'isi ndị niile enwetala abịa uro. Yes, ihe enweta some of the highlights anyị send na social media. Yes, na Facebook, ọ dịkwa na our YouTube channel. Mana enwekwazi ọtụtụ ndị ọzọ ka ga-abịanụ. Ọtago ma ndị a nwere ike ọ bụje na YouTube ka ọ ga-aga. Those ones will go to YouTube
because all a large file or you can 30 minutes, 1 hour or so. So all are very difficult to post on Facebook. So when YouTube accept large files. So upon the video man covered put the event. I post now my phone where my Facebook live yesterday. Manande the video cameraman video. That got be a large file. I may post on Facebook. So now on YouTube, you can careful. We from beginning to the end. Ndị fro na nke a eme na life ya afia na the video ya gazin ọ maka ndị enyi m ndị nọgasị ebe ndị anya enwere ike ịbịa ka ha wee nwee ike ịfụ ka anya bụ ihe si wee mee ekene dịrị ndị afro anyị ihe niile gara ọfụma anyị nọ n'ọnwa udu mmiri mana mmiri dị stọpụrụ ihe anyị na-eme ekene dịrị ndị afro anyị glory be to the most high and the entities of past the gods of our land they stood by us. So no we kwesịrị ma nke ọzọ bụ dịka aja anyị bidolo nke anyị chụrụ n'ọnwa Mee endere na 21st I will conclude ya chụọ aja dị iche iche wee bataje na yesterday bụ 22nd I mezi the anniversary soak festival then aja ọzọ anyị ga-achụkwa bụ nke ọnwa June dịka anyị sikwa bụ onwegode ndị bukbelu nke ọnwa June a onwekwara ndị buku dị na-eso ebu anyị na anya bụ aja anyị na-achụ 14 days then wee ngwe ndị kwụrụ ụgwọ bido na ọnwa gara aga ọnwa na-abụ gara aga pi Disemba ha na-akwụba everyone megatazi ọtọbazi ahụ ụtọ maka na asị n'ụlọ atọba ụtọ ekobe ya ekobe ka nkọwara ihe kwesịrị ịma gbasara anya bụ aja nke ọnwa June a ga-ebido na June 6th yes last for 14 days so ọ bụrụ na ị chọrọ iso na anya bụ aja chat m na WhatsApp send them 3 prayer requests then email donation a token donation to the account created for that mana ka ị nwetazie in full detail chat m na WhatsApp ka m nwee ike ịgwa gị ihe needed from you. Now, let me explain to you what you don't know. And let me explain to you why this Aja 14 days. Or the Ugochi to na temple where Bobidoro. So, in case of one tomorrow, you don't know when you're Aja 14 days. The man will recover on the dog rob. Ndị nwere ike ịbụ na okwetara na mmadụ nwere ike ije gba ọsọ agwụ mana ihe ọ nọ na ya bụ ịda akọpị ritual onye ọbụla na-eme ma ọ bụ ihe ọbụla onye na-eme ọ kọpịrị ya mana ihe onye ọmarazi ụlọ nwere ike ọ kọpịrị ya o mee ma ya wọkọ na ịghọtara ya maka na one is stealing ịghọtago is stealing ịghọtago because taking what is not you do not create and again without paying homage to the originator is not fair at all. So therefore onye ahụ nwere ike mee ya o nwere ndị nọ na social media onwe ike sịkpọ onwe ya afọ sọrọ ya nọ mana ihe ọ na-eme mmekasị ogetara nke onye ogetara nke onye ogetara nke onye na-emekasị ofu ihe ma let me tell you how my 14 days rituals si bido. Mgbe m bidoro ọdịnala amarọ m maka ihe gbasara nke a mana mgbe m bịazi zaa my call echefukwana ana m agwa onye ọbụla na-eso m amara ihe a na-akọwa gbasara spiritual exercise ịma na ebido bụrụ ịma na idro serious at all. Spiritual exercise bụ ihe ọ ga-abụ ọ bụ na you don't like what is happening to you at all. You don't like your account balance right now as we speak. Now, in our quarter, and you have not started this 14 days ritual or quiet time, that is spiritual exercise, you are not serious. But if you are really serious and you are following me, please follow what I'm telling you to do. Because what I'm telling you to do is a tested method. It's not as it's him mel. Because only one man kuzi manan meju ngum wematu.
then you apply it on yourself. If a working formula, it's not as if man na akuzirigi ho chalo. You got more concordant stories. I'm a no one in the mom for years now, and they have been following me my progress. I want this we're going on YouTube since I'm about 2 years now, going to 2 years. They can tell you, they can see my rise. They can go to Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Where God be done videos mellow from the year 2000, 2020, ending part of 2020. Okay, watch the rise. It will even scare you. Man, all you chukwu na ndana mewu. Because what chukwu okike na ndị a na our ancestors emero does not exist. But the problem in we are fed. I want to call this year men of little fed. Your problem is that your mind is full of negativity. If you don't have positive mindset and positive thinking, forget it. Because whatever that must happen in this gross material must have taken on form in the spiritual realm. Yes. Example. Even the current Ogbuefi EZE-ANA Ugochi living house. That house was shown to me 7 good years ago. Yes. That time, because I was in Abuja doing well, doing my business. I'm the CEO of Noble Success Computers. Now, I was doing well then. And I don't have any intention to build anything in my father's house. Because why? The reason is this. When we challenges of life, for me, I thought, no, okay, the Musina Bennam. Dan the Acham no shi no monna. No den nadi. Dike to go, yes, then my SH. Yotago, okay, what I'm from time to time. Or the go to come or gas, or the go to come morasa. I was thinking, no envy, the omonna. Because I'm bound there, no do monna get the response. So, sorry for that interruption or poor network signal. So, however, that's 7 years ago. I was in a dream. So for that reason, now I'm also anything Benham. Where you go on another obodo. Deliver oraifite, that is Ojoto. My intention, I already started building something there. My intention, from Abuja, I will go to even Gonana, even Luno, Ojoto. No Basia Christmas about an back to Abuja. Without even Benham. You got there? Thinking Nana Bosso. But yes, here the Nana. So come more than a Chocambia, na go dear. But I got a here. She no monna, the naddy. But I want to hear my one and then that in a Buguru Gaga. Woman can very he was reme. Come on now, Gruben Kudo, Macamon now, Gruben now, Kudo, what you only know what he me. You got there? If you was in and what an Obugodu re. No more only Bugaga Sena Benagi. One normal can you cook a worker, we made he was reme, and did you Kudo. You got there? 7 years ago, I was in dream. I saw myself in my father's compound, and I saw a duplex there. The compound was well fenced. This small gate, I was coming out from the small gate. I saw 2 women. They were discussing, saying, see well, they called my late father's name. Say, hey, no, they can say my late father should come out again, come back into life, and see how his compound, his family, as in his compound, have really changed. So I look at those women, but when I woke up, it didn't gel. You know why? I couldn't believe it, because I was like thinking, how can a duplex standing here? Meanwhile, more and personally, and one of the intention of whatever, even downstairs talking of a duplex. So I waved the dream, but I believe in me. When I answered my call,
7 years after. That house, and they were told me that I will raise a duplex here. I said, the how can money? I said, don't worry, money will come. Only I want to show you Ugochi to my this is my duplex. I know in less than 4 months. Reason, Bona, the Togo been at my house now alone day and night. And believe in me, the account they guys here, but I got corona because now the mother issue appreciation they gonna bata na the account all naga. You got anya? You can add the Ndana Franya, Yabu no to pay na December 1 last year. The mother when I did, Yana my YouTube here for the videos. So here one and the GMA does not exist. You got anya? When you don't know to give a man, go to my YouTube, give the rice. It will even scare you. You go? On I want to marry me, and if you know some more after Fananya. Then you will mat, you will check your one. Now, here we have no. So, man, before we do, well, Biana Benham, Benata, Shabutanata, Bidolwa. Je, Qualochai, that what you call more over. Bena, built a table or an altar inside my living room, facing the east. Again, my YouTube video, I was going to get how we can raise up an altar. Sorry, but let me repeat it again. For the benefit of Ndega Bogom, there's an they hear them and but when I go to Alon, he can't draw here. He make an effort because he much on every no abroad just only aja. He much on every no with determination and recognition. I brought a table, blue water, white clothes, Basan. One day, when I has an atata. Now I have to work and keep me here. No, I can raise my altar in my room. With altar in the east. Because 4 corners of your room, one side face east. Dobia. Where's an attack? Come now, we hear here. Come hear me here. Where what a candle stand and the candle. They were a center of the table. I don't Bennam, so I need your maja, Benna. Yotania? Yes. Where will Osoji? No soja may an AGG for the Maki and I ought to know what I'm in a TG for Osaji Osoji Mepedem Pedebe. Nake. Nakandi. Only a fere plastic. White, devil. That is flat. Where what I'm doing, saying I'm calling down the entities of powers from east, west, north, and south in this altar. Where were those who are east, west, north, and south? The Pharaoh. We call all on the power of Almighty that I'm anchoring the power and the radiation of the Most High in this altar. Never no. More than Angel altar. More than no way that is my altar. Shall we who east where you has a plate them? Never no. More than altar where you are Melamia. Then if it is what center. Now I can call the Wizzy Padarizing Zunti, nobody cop. Then nobody, I wonder when it's now I won't chip or to chim, where moving na powder. Show me 1 man's on the chair man's is me some morning and has a man's now you to on our son that our one. Our one as I son Yaba now messes here upon me for pianico. Then I came here to and will note if you're my altar inside my room. And will note ego nadi, ego must be there because one will the canoe. They should attract money from me. If I ego nadi state, there's no way, even as we speak now, ego there, some currencies are there. Yataria? Then, in Mrs. Ye, or Bruce anywhere, flower, we can add a flower, get your hammer, how a jog him. Yataria? So, it I can see me every day, translate your altar. So, always here we have prayer request. In where he did prayer request for the month. The day they do any water. Then I name. So after computer this altar. Now then I Johan Ancholo Kahabuni men can ham all over the world can do there.
ka m pụta ihe na nchọrọ ego n'ọnụ uwe ego ka nọ na ọ bụrụ na nna akọwarụ ndị mmadụ na ihe ha pụrụ ime n'ike dị n'ọdịnala bụ ụzọ ndụ yiri nkịrịka akwa kedu ka ha ga-esi bere ibu a sị na onye riri nkịrịka akwa yiri nkirikwu okwu sị na nchọrọ ihe ha mee ma ọgaranya iri efi or if you know what it means. I want them to make me rich. That time I said, I'm a millionaire. Millionaire, yes, I'm a millionaire. Yet now you have I'm a billionaire. I'm sure they go meji bindu, they go meji zomo, they go meji, my siblings, they go meji moko, they go meji basi code in a neighbor. Yes, 5 things. So I'm sure billionaire. I don't use it for million because I will go be millionaire. You tell ya? So here we have man. Where however some mujer to bacha. Not to bacha for 14 days. To charge for 14 days. To charge that 14 days. Mume salaka. Yatalia? On a man to aja. Mpoto to open a gem na temple. Ammonium incense. Ammonium, I want more come incense bona. New York. Chako, mucha. It's frankincense. It's even more than things. You tell ya? It's even more than things. Me could be open. Why is facing the east in my temple? Smoke could be going up. You got money every day. And with so many things in it here. But common things. Starting from flowers, vegetations, and some other things. Me could be open. With your phone for the Biami, I couldn't you. You can make do a mechaya at the same time. Tomorrow I'll come back. Next month I'll come back for 14 days. Mrs. Amen Saraka. I just natural woman. Natural, I just make to go. You do be home 9 euro name, young 9 euro name, go up here, go up here. You could be okunisi man of Benamis, human member. Simple going on now. But now you're losing it last year. Everybody hate. Because this year you also hate on. And I can tell you, it's just a matter of months. No, you hit in your diabetes. I am on those 3 of them simultaneously. I want one on a company and I'll pay what I come and I'll shake. You educate, I will not that approval. Once you say approval now, except a caramonia. And I'll only buy every day now. Well, what's on? I hear $1 if $1 for offer. Something is cooking. And the demon has to go no June on 1 minute testimony. And then of course, no one will may recognize some of my fans. The thing about whatever I project, I set my mind. I give myself target. Give my resume the one man has target. I want to have no June about one celebration. And the ones I set up that target, believe in me, my resumes will walk towards that my target, and though I better miss. Only I knew go to there, Macanari Ute, Chiforo Fani, so to accord. When time comes, you will be seeing those things coming to fulfillment. So, on your head was Rema. Then after aside that, when you're one day name I just natural woman. Only my follower. Sorry, between the year 2000 to September, October last year. When they had the 14 days ritual. Upon more than follow, and even when the mother name a new moon everywhere, social media, new moon. I think there's a name a new moon. You can't go. I demand to spoke new moon. Because I don't follow what is not ordinary. Because new moon how they celebrate is a Georgian calendar. As some know we had in Jordan. Don't misquote me. Yes, but I did not do it. Just as my inclusive. I was never an advocate of new moon. Yes, because the money hassle did not tell me about that, so I did not. I want to know social media about tools. Why you? I don't know one only when inspiration. I guided it. Can be the new moon based on his measures.
ha mewe ọ na-aga. And ndị ahụ ndị ezumezu ha gwara ha mewe new moon nwere ike ịka nọ na-eme na anọ gara aga. Mana o nwere ndị bụ atụ usoro wire ewu na ndị ọzọ na-eme new moon ha wee je ndị kọpị onye ekwe gba ọsọ agwụ mana ihe nkọ mmadụ kọpịta ọ chọọ ije kọpịrị. Ụfọdụ mewe new moon today some of them that have fizzled out. Adịmanụ kwudo new moon again. I didn't watch my message. Just check my right. I did not mention new moon for even one day because I didn't follow the multitude. You hear my email come can. So here, what necessitated this was in October. A young man called me from outside the country. Said, "But I am to go Ogbuefi for 15 years, and now only son. Now the enemy is me, and now me are the sick. Man, the worst one they treat. One of these guys will them so much. Where Banaban, when they jano on Obabani, 3 a.m. Where upon them on house to say, now this young man, one of the I call him not to the lobby. Kiriha game maka umonde ma this particular guy. Kiriha game maka ndo so kwano no do no do. My business was him. Even where if na ebe ndo dey to na ihe game bụ that 14 days ritual na-eme onwe m mo throw it open ka ndị mmadụ join eba. Na still na that 14 days ritual, trust me. And that 14 days rituals that get create a lot of millionaires. You're gonna be a life-changing ritual. More through open, must let them join. On and that November ritual, I be the come now so they have told them and since that time them mad on our join. On now join there every month. If they are not getting testimony, they will not be joining. At a stage when they join every month, like last month, since last month, or total from that last month to December. This month to December. Not especially outside the country. I'm going to distance in the barrier. Come on, for the year, for the end, the money has no drop possible. For the guy saying, no drop possible until the Bianu or until Maria. When I do. But the year don't know for the year for the Muro, I will hear Muro when that one up seek. For the year Muro has no drop possible. Where you only looking agent a baby beja go to walk. Only no agent a baby beja go to walk. Only they are present. Only they are present to cast spell on you in all California, in all America. But empty bag data. More in Uruguay, say, may free from mother. Only they are present. Etua one mother will cast spell of negativity upon you, even you without you being present. Etua gamadi can see only when the power, only when the offer, only for such vision. There's a could be a one in California, or walking home at the social EB or day to one. You got Talia? Man, don't the Mariana have social media or don't the Maria Muro has no other exist. The same thing. I wonder when they singing anybody came about Uroja or on Sofa. The second order Kodeha. Come on, you are talking about for no year Muro. Macana man, you will go no go up here. Go on in my yes. And I baraga with the kids in Afagua. Connect one neggy. Nobody you ban order. Get a sort of beer. Okay. I will go to the agent and ministry. What a minister, yeah, go on away one piano. I have you was one nigga also. Egotaro. You only know what war we need to do your food dance. War. You won't know when to buy. You got there? The two one can marry you when you would do your phone. Who can well out against you could be a queen on America. Oh, not to them mad. Nobody you go. Then now carry all the majority wouldn't nobody you go. Not there? Oh, didn't nobody you go. I can't teach us either about child or long cow will let you mad about ya. But she had a well or no. You tell ya? Over no drop possible. Or to turn them madam and I wouldn't mourn. I'm much a cover on Kedeman. Come on, you for them would ask no them. With the problem is your brain. You are limiting yourself. Josiah Fossey said, my people are suffering because of lack of vision, lack of ignorance, and lack of knowledge. You are not knowledgeable now. What you don't know, you believe that what you don't know does not exist. It's a lie. What you don't know exists. Manone Mari.
So Kamaga. Then if I carry 14 days rituals bido. Then I have got na topic I maka better. 14 days ritual we bido. I went me. Nke ọnwa June ye bido na June 6th. So ọ bụrụ na ị chọrọ isonye, ị chat na WhatsApp 3 prayer requests ihe anyị need. Then you donate ya a token. Ego eji achụ aja. Ya na ego a ga-eji wee mesara aka ndị mmadụ abịakwa rie bịa ṅụọ. Ịghọtara ya? Maka na aja anyị na-achụ bụ all the elements animistics. Nwere aja aka achụpụrụ ụmụ mmụọ ha so rie so wasị ga gasịa. Then ndị mmadụ abịakwa rie ṅụọ sikwanya gasịa. O wee loluonu. Nke ahụ ga. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya from now till that 6th anyị ga-ebido. From now till 56th anyị bido. Ka ahụ ga topic anyị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ndị mmiri. Gịnị bụ ndị mmiri? Mmiri bụ ndụ. Ụzọ mmiri bụ ụzọ adị iche iche. Mmiri enwe ilo. Ndị mmiri bụ ndị obiọma, ndị na-ebuli mmadụ elu, ndị na-eme mmadụ odogwu, ndị na-eme mmadụ eji amatụ. Obiọma ha enwere ube. Mana ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ na-aghọta ihe ndị bụ ndị mmiri a. Ebe Jizọs ndị ụka ọbịa. Mgbe Jizọs ndị ụka ọbịa. Mgbe a jidere ya na-asị ya kwụ ụgwọ task. O jiri the money. Ọgwa Pita na ndị otu ha jee na azụ na mmiri, ha jee kụta azụ. Na azụ mgbe anyị akụta si mepe ya ọ naghị afụ ego si were ga abịa kwụta. Adome. Azụ bụ ebe na-sustain mana o nwere ọtụtụ ndị mmadụ their daily needs bụ na mmiri, the what, the fishes or the other things living under the water. Mmiri ọtụrụ ụra. Ejefuna na akwụkwọ Genesis after ka Chukwu okike kechara ụwa, the entire creation, water covered entire creation. Ewesi na mmụọ Chukwu, the spirit of God upon waters. O wee mecha wesi ka ala akọrọpụta mmiri wee shiftuo. Land mass mmiri cover karịrị ebe mmadụ bi n'ụwa. Mmiri bụ ndụ. Kedu ihe nwere ike ime without water? Even their existence. 70% of blood that is running in your vein is water. Ị na-akọtọ mmiri. Ike na mmiri gịnị ya na-ama aka. Mmiri bụ ihe eji eme ihe duru unyi ka ọ dị ọcha. Ndị mmiri bụ ndị obiọma. I remember when I started this work. Mgbe gawa na mmiri. Kwara ihe ọnụ na-eri dị less than 1,000 naira. Ana m achọ ịgwa ka m nwere onwe m mawatụ. Maka na achọrọ m ka ị dị mma. Alụsigo m ọrụ mmiri. Yes. Because most of the things ị ga na ndị mmiri dị n'udo, jụọsie ihe ọbụla adịghị mkpa a ga-emere gị. Gịnị bụ ọrụ mmiri? Ọrụ mmiri bụ ịkwụ ngọ. Ọ nọ ka ịgba nkwụ in reverse. Na ị nwere ya spiritual spouse, whether bụ nwoke bụ nwaanyị. Mana mgbe ị jezere ọrụ mmiri, ịkwụọ na ngọ, daizi gbaa nkwụ anwa ịgbarụ na gịda eji nwa ọgba ndụ mbụ. Ịgbazie asị nkwụ na-eto esi eme wee retọnụọ ihe gbasara ya. So abịa rụọ ọrụ mmiri. Mma akọwara gị ihe ọrụ mmiri pụtara. Nje lụcha ọrụ mmiri a. Wee ruo mgbe m chọrọ mbidoziri ọrụ, wee gwa ndị mmadụ ha nso na m chọrọ ka ndị ude n'ọrụ a. Si ndị mmiri ha bụ na eme elu na ha bụ eme odogwu ha ma eme eji amatụ. The Queen Mother. Wee jewe na mmiri. Ruo na mmiri wee kwara ọ bụrụ mmadụ gwara m, ọ bụrụ dibịa gwara m, mana ndị mụ na ha so. Because na nna ada anọwa quiet time, spiritual exercise. Nnọchi ebe anwa ntụcha ndị mụ na ha so afa. Onye ka jisi mee quiet time, spiritual exercise. Mmesi ajụzie ma ezumezu kedu ihe unu chọrọ ka m mee. Agbazie m nkịtị. Sometimes ị nọrọ n'ụdat na ọnọdụ ịnọkọta efu idozo off. Sometimes ị nwere ike ịnọ ịba into trance ma ọ bụ na iwe onye nwere the gift. And ihe ọ bụla egosi m trance ya bịara mmezu. Trance nwere ike mgbe ahụ ịtụchara ndị ozumezu gị na ha afa. I wee yozi ha kere ihe ha chọrọ ka ime. Ịgbazie nkịtị. Ị nwere ike ịnọ ebe ahụ ụlọ eburu gị obere ụlọ. Nwere ike wee 5 minutes. Egosiri gị. And ihe ọ bụla egosiri mgbe a ga-abịa na mmezu. Like me. Abụrụ m mmadụ na-alọ nlọ, onwe ndị wee everyday ha na-alọ sọ nlọ, no. Mana ihe ọ bụla egosiri m na nlọ mpụta n'ụtụtụ ọ ga-adị very clear.
and ogema. Mana o nwere ike o mee like a month, 2 months, 3 months, 4 months, 5 months. Ọ ya meriri. Mana ọ bụrụ nke trans, ị hapụ kwa quick. Nke gosi na trans na nwere ike iwe within days, within weeks. And trans bụ and mgbe ọbụla o mezuru abịakwa m n'obi m sị m na n'ọkwa ihe a ka nlọ na nlọ some days back. Nke trans a nwere ike ịtọrọ etu ọdụ nketa etu ọ dịka ụla to fear videos. Atago? Yes. A na-akpọ nke a ịbara trans. So all the ihe niile ahụ ihe na-eme mmụọ. So ewesị m goro ihe ọnụ na-eri. Goro ihe ọnụ na-eri n'efere basa flat plate. It's not up to 1,000 naira. Nke nzu na-ego dị ya nọ na ego and elofukwara mgbe ọ na-eji na mmiri tikawa otu ire ego ọ bụgoro mkpọrọ ịnọ nzu na-edo nwere ike iji ihe ndị ọzọ were owesị ndị mmiri m na m abịa and mgbe abịa nwee a particular white na-eyi echu mmiri. Yes, o gosiri ndị mmiri na-edi very serious. Mark my word, no ihe m kwuru na I don't go to river with any how thing. Enwere one particular dedicated white well nji agba na mmiri. Ịghọtara ya? So wee ruo ebe anwa luo wee si ha na m abịakwa yọwa ha ihe niile nyọ si ha bụ nye m elu ha mee m odogwu ha mee ka anụ olu m na mba niile ha mee m bilionia na mee m milionia yọcha ihe niile nyọ si ha na ọlụ a na mma edu ude na ọma apụta ihe kpọcha ahụ ihe ha m gwara ha bụrụ ihe ọ na-erubi ha wee saa ahụ sapụ ụchụ sachazie ahụ na mmiri wee sịkwa ha ụbọchị njere ihe ụbọchị nkwọ maka ma ụbọchị nkwọ wee sị ha na nkwọ ọzọ na mma abịakwa orukwa nkwọ ọzọ mbịakwa werekwa ihe nyekwa ha sakwa ahụ ụgwọ ha na nkwọ ọzọ na mma abịakwa rukwa nkwọ mmekwa the same thing till mee 4 times nke bụ eziokwu na wọs ka m mere ihe a na-agwa gị mebere m ya ọzọ batazi ude na-ete ọnwụnwa dịzi kịta whatever I want I eat. Ihe ọbụla m chọrọ ka m na-enwe. Yọtara ya? Do it today. Ma ọ bụ juzie ya ezigbo ezu ihe ọzọ ha chọrọ ka ime. Ndị mmiri onwe nwere ihe ọbụla anyị yọrọ ha dị eme. Because even before mbido ọrụ ha gwara na ha ga-ebuli m elu mee m odogwu mee m ejama na ha mere ya. Ka na-eme n'ihu. Yọtara ya? So my dream is in the next 5 years to become one of the most successful, one of the 20 successful dibia. You got that? So, whoever na eto akosima. Ndị mmiri mgbe m jere ọrụ mmiri ihe ndị mmadụ amara ọbụla ndị mmiri enwe na-enye mmụọ ihe fụọ aka afụ onye mmụọ ihe afụ aka nye gị ihe. Like this morning, mmesiara video now. And mejekwa mmiri onwe na alụ ọrụ mmiri mmeje ọrụ mmiri taa mmejekwa echi. Nọtara ya ibi ebe na-egburu ndị mmiri m anụ maka na o nwere ụfọdụ ndị mmadụ ndị a gbara ọrụ ibe m o nwere ọtụtụ ihe unu na-emebu ihe ọtọ nọ mana forgive me ọ bụrụ na abụrụ m na-ekụziri gị ọrụ na ana m agwa gị what works for me. So ọ bụrụ na ihe ị na-eme you are not getting results o nwere ike you are doing the wrong thing. You know that? Because two things are involved. It's either if you are not getting success and you are working for the money, it's either you are doing the wrong thing, or you have not done the right thing consistently enough to create massive result. Mark my words. Now, ọrụ mmiri mgbe m jere m ọrụ mmiri ofu obere ewu dị involve ofu nnukwu ewu eji wee mesara aka dị involve ọ ihe onye lụrụ m ọrụ mmiri ji wee lụrụ m ọrụ mmiri. Lụtara ya ahụ ji wee lụrụ m ọrụ mmiri. So obere ewu a bụ nke e nyere ndị mmiri eji wee siru dị ọrụ. Maka na onye mgbajiri ọsọ anwụ na biye rụrụ m ọrụ mmiri. Obere ewu anwa egburu ya egbu esoro m na ndị na-eme ọtọ n'ọ na-eje na mmiri je gbuo ọbara. Ọbara ị na-egbuta na mmiri bụ useless. You know why? It's useless. Because ọbara onye na-ata na mmiri
ga-asawa, so ọ dịghị add any value. 2, ndị mmiri abụla arụsị. Mgbe ọbụla ị dọbara ite bido gbuwere mmiri gbuwa ọbara na ya, arụsị ka ị na-ebuild. Yes, ọbara Baịbụl ya n'ime mmiri ahụ, arụsị ka ị na-ebuild. Mana ana m akụwara my own system. Mgbe ihe m ga-eme mmiri ewu ahụ tinye na mmiri, agbatụ m ya mmiri obere. Yes, agbatụ ya mmiri obere ka ọ ya adịzi unconscious, maybe ọ ga-egwupụta uzi. That sacrifice is ewu nja aja emesara aka to ndị mmiri, all the water element, call them fishes, call them whatever, live in the water. Because I want to come back na Chukwu nke igwe si na anụmanụ na birds of the air and the fishes in the river. Ha nwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri. Chukwu nke igwe si na aja anyị nwa na-achụ, anyị bụ mmadụ na-achụ, were na-agọzi, were na-enye ha nri. Mgbe ma atụ ụbọchị m kọwara gị the importance of aja to the elements. Ụfọdụ na-eji eme ọtọ n'oru ebe ahụ ogbuo ewu, ogbuzie ewu ọ were ha ọbara. Onye nwere sense, oburuzie ewu jerie n'ụlọ. What a nonsense. Rubbish. Ọbara ahụ etere there make nonsense. Nwere any meaning no meaning. Iji ete ewu were ego mfọnye n'akpa. Ụmụazụ nọ na mmiri, ọbara ahụ etere na mmiri ka ịchọ ka ha rie, ịchọ ka ha gọzie, ke ka ha esi gọzie. Ihe m nwetara onye amatara na mgbe ahụ m bịa weta ha chụcha aja anwa, tie ha ewu anwa, ha ga-asị ihe ọ bụla Eze-Ana ji maka ya ga-ebịa Chukwu okike na ya afụgo ewu o nyere anyị. Tata ewu ahụ ma ọsọ ga-agbapụ ya afọ dibie. Ha ama nọ ihe eji chụọ aja. Ha gara asị Chukwu okike ihe ọ bụla mere Eze-Ana ji wee bịa chụọ aja na mmiri ya gaziere ya, maka na enye gị odibo afọ ọbọ mgbọrọgwụ na ajọ ọfịa. Those elements inyejuo ha afọ ọsara ka ị bịa mere ha. And echefukwana na ala Igbo na ọrụ ọbụla alụchalụ were ewu si lụọ na alụ ya nọ na-abụ. Onye akpatalụ na ego ana na ndị Igbo budo ya ewu ayalụ ya nọ na-abụ. Onye akpata na adị agba nkwụ gboro na-abụ because of ewu ahụ egbudoro ewu ahụ agbere ụmụnna. Nwere ike ịpụta ọnwụ na nwaanyị n'ụdị gbaa nkwụ taa, ọ bụ mfọ onye n'irizi na gị na di gị ebiri ọzọ ịnata ihe a ga-abalansị di gị wee ego ome n'isi, mana ịnụ ọdị ọzọ ma agbasị nkwụsị ego ka iyi eme. Ịghọtara ya? Maka na ndị ichie ama erikwa ewu ọzọ n'isi ofu onye. Example ihe aha ewu ọbịa n'uchu, ndị ichie ama erie ewu n'isi gị many times as long as no di no eri ya na wonso anwa. Etago so ya batara na ada agba nkwụ gboro na maka ewu a dị mbụ, maka na ewu ahụ ịgba nkwụ, maka na ewu ahụ a na-enye ụmụnna nọchitere anya ndị ichie, maka na onye mmadụ ya ma ndị gboo. So ewu ahụ na-enye ha bụ ewu nji sil na ọrụ program na ọrụ alụ taa na ama alụzi ọzọ, ana ndị mmiri ama apụtazi n'afa na ọnya ka m ji etinye stampụ. Ụmụ ndị nọ na mmiri element eri ya wee gbaa aka ebe na ha nọ mbọsị m bịa rụọ ọrụ kwụọ ngọ. Ịma ọ na ewu mmanya mgbe ihe eji agba nkwụ na ewu a na-enye ụmụnna bụ ihe eji ejidere ha ọfọ, kpatara na nwa ha nwaanyị a ezampụrụ iwe onye Oraifite n'ọdị n'ọzọ bụrụ bụsị ọnwụ na ibicha ịgba nkwụ, bụsị ọnwụ na ebicha alụ ndụ gị nwa, onye ọbụla bụ onye ụmụnna gị ya eso wee jee bunata ozu, maka na ihe ahụ ha riri bọsị agbara nkwụ gị. Ọ bụrụ na ihe ndị niile anwụchigo, mana ndị dị ndụ na represented the dead, so therefore ha ga-eso. So ọ ihe anwa dị those elements in the water so wee ri ga-eme ka ha so na-agba aka ebe na mmụọ na-alụkwara ọrụ mmiri n'isi onye a. Mana mgbe ibere ebe a je gbusacha ọbara maka na ịlaikiri ego, igbusacha ọbara igburuzie ewu jerie, kedụzi ka isi eme expect ka those elements nọ na mmiri so say we are witness ebe ọnwụ na imechara rie n'ọsọ ọsọ gị onye anya ukwu sọ gị furu ego. Ka gwa gị ihe Eze-Ana na-eme nchụcha aja nwa enweziri bowls, ihe ebe a na-akwanyezi ngwongwo dị iche iche. Anyị na-akwanyekwa ana m etinye rapa sisias rapa. Ihe m ji etinye da sisias rapa bụ na nna amawa ha akwa ka amawa m akwa ma ọ magba onye nna alụrụ ọrụ akwa. Dat rapa bụrụ mmụọ ya ewu ya,
mana e nwere ụfọdụ ụmụ nwaanyị ofishi na-arụ ọrụ na mmiri na-akụ azụ na-eme one thing or the other. They will pick the wrapper up and don't want to obi atọ ya ụtọ ọ maghị onwe aṅụrị ahụ nwere ihe a chọrọ imesizi ya agbagọtazie m n'elu ala. Mana ihe na-eyuzi webụ instead of use ya ụja nke nye mesara ka ha n'Ugochi tụọ na temple ihe na-egbukarị webụ. I prefer use ebu n'elu ude. So ihe na-emezi bụ enyezazie ndị ewu a ihe chọp anọ agbagọtazie m n'elu ala. Mana before njebe mma agwara m ndị mmiri m na ndị eji ije rụọ ọrụ mmiri n'isi onye dị etu a ha mee escort ha so njem because ha n'ọdụ ka ndị na-eduga m okwu ije n'ụwaanyị ndị gbankwụ nwaanyị. So ha ga-eso m ndị ọrụchazi ọrụ a wee nye ndị mmiri nke ndị onye anwa abịara ịrụ ọrụ mmiri ewu anwa wee si rụọ ọrụ mmiri agwazie m ma ndị mmiri nke onye anwa ha sokwazie ndị mmiri nke m ka anyị niile gbakọta n'ụlọ n'ebe nchụaja egbuzie ebu na agha egbu were emesara aka bute mmanya ebu na representịrị oriri anwa gị nwa je gba nkwụ nwaanyị jaizi ihe ndị niile agha anyị kwara bafu eche representịrị ihe ndị ọgbanje mmiri representị ihe ndị ezima ndị dada ndị akpọrọ ọrụ ndị eze nwoke na eze nwaanyị na ndị niile ezumezu mmụọ nne na mmiri the mammoths, the salamanders, the water sprites. Oke ha niile ezuru ka onye bata anyị dọghara na mmiri ha ejiri aka oke ha mmesizie nke ahụ akwadozie m ihe ndị ọgbanje enu ala nkwapụtara iche anyị natawazie n'ụzọ mmiri adọwakwa m nke ahụ mana m esetogo ndị ọgbanje mmiri setụrụ ndị ọgbanje enu ala anatazie m n'ụlọ ndị anwa ndị mmiri m anwa sozi m wee jelu onye gba ọrụ mma gbawa ha aka ọha nwa ndị ga-eri ya ebu mana gịkwa ntị n'Ugochi tụbọrọ na tempụl n'ime tempụl ebe m debere ndị mmiri m ọnọdụ ha nọrọ n'ite kwazi ihu ọrụ ha ma mmiri ibe nna m ma mmiri ikwu nne m onye ndị niile m ji alụ ọrụ ụzọ mmiri tọ isia mma ejekọrọ ha ọfụ ma amụrụ ha isenti ma amụrụ ha kandụl ma atụrụ ha ọjị mme were umeji anụ na liva anụ tụsarịta n'ihu ha. Mana ebe m na-egbu ọbara adị m egbusi ọbara n'ihu ha agwara ha wee je lụọrụ ha lụọrụize were ha ọnọdụ ana ebe mma anụ na-egburu ha anụ. So mgbe ọbụla m chọrọ igburu ha anụ jecha mmiri were m ọfụ ha jebe n'ebe ahụ m gwara ha n'ebe ndọtụ kwado ya ọfụma n'ebe mma na-egburu ha were ọfụ ha jebe ebe ahụ lụghasịzie m ha na m sị ka m kene ụnụ n'ụnụ dukwa m wee jee nyawa ọrụ mmiri mbata wee mgboro ha wee mesara aka ọ na ọ dị etu a nwaanyị nwoke jere ịgba nkwụ nwaanyị ịkpọrọ ndị be nna gị wee jee ịgba nkwụ nwaanyị ji ịnụtara isetụtazi ụmụnna ịbara ịnụ nwa ha ijezi na akara opi gị esizie ndị butelu wee nye ndị so bịa ije nwaanyị yọtarịa that reception. So all reception a ka ọ na-agba ọgwụ na ijazie mmiri ya were eburu nke agha ya eburu na jegbuo ndị mmiri wee zie sie bute ma mmanya wee mesara ka onye abụ reception ịma na esiri gị done and dusted yọtarịa. Ndị nke ọzọ bụ ịmalụ ụfọdụ ndị mmadụ o nwere ụfọdụ agwaghị ihe na-eme na soshal midia eri adị surprise ịmana o nwere ụfọdụ ndị bụ na ha ejebe ọrụ mmiri ha mana ha na-akpọ mmadụ agbada mmiri anyị nọ surprise ha na-afụta Facebook na mana ya na-achịkọwalụ gị bụ etu aka isi eme ya. So ọrụ mmiri gị onye na-alụ ọrụ mmiri mọs rụọ ya ọfụma. Yes, ụfọdụ na-ajụ ajụjụ o nwere patikula mmiri ọ iwu na mmadụ ga-ejebe na mmiri chi ya ma ọ mmiri be nna ya wee sị no ọ bụrụ iwu. No thing on earth n'ọrụ mmụọ that is cast of stone. Gị nwa bụ onye na-agwa ndị mmadụ n'iwu na-aga ejere na mmiri be nna ya ihe na-achịkọwala m na ọ bụrụ na mmadụ nọ na mmiri chi mmadụ nọ na Ivo forest ma ọ na mmiri chi mmadụ bụ mmiri ihe dịka mmiri ose like be anyị na Oraifite o nwere ebe mmiri ụfọdụ adịghị ekwe ka anyị chụọ aja like mmiri ose ebe a na-eji etepụta ngwọ maọbụ ngwa na-etepụta ngwọ ndị dị ochi n'ebe ahụ ama ekwe ka ije ebe a je chụọ aja ịghọtara ya. So ị na-agwazi m na ọ bụrụ na iwu onye si na mmiri dị etu ahụ nwere link with that water na ịma alụsị ọrụ mmiri ama alụsịrị ọrụ mmiri ọ ihe na-akọ yes
like more I would on a match. Mmiri a bụ mmiri so link with modern Ugochi to na temple. Mmiri so arụsị ikwu nne m. Mana na ama ekwe ka ije chụọ aja na ya bụ mmiri. Kedu ihe mme? Gbagide afa. Afa sị m n'eziokwu na ndị a sị na maya na ama na ebe a chụọ aja. Mana ị nwere ike iji galọn bịa kuru dị mmiri. Ngwere galọn ọcha ya ekuru mmiri ya etu esi ekuru ya. Jedebe n'ụlọ ọrụ. Palụzie ihe niile ọnụ na-eri m chọrọ inye dị mmiri. Jewe na mmiri dị be nna. Ozi esi abịa na mmiri be nna m abịa woro ụka. And ọbịa abịa woro ya nwoke ma gọzie m. Ị ghọtara ya? Yes, o nwere mmiri ya dị ibie na-erikọ. Mmiri nwere ike ọ dị ka achị na ha abụchara ofu. Yes, but ha once had to na the higher entity of power like Niger will unite all of them. Mgbe ha nọrọ obere stream ka ha ga na-eme nke a nke a mana ha rutara na Niger unite all of them maka na higher being nọ na Niger. Ghọtara ya? Now, so ihe na-eme ewu enwere ike ịlụrụ mmadụ ọrụ mmiri na mmiri ọbụla. Ihe onye ya alụ dị ọrụ ga-eme ewu ịgba afa mara na mmiri ahụ o ji alụ ọrụ like na manya na mmiri onye ahụ o ji eje lụọ ọrụ mmiri a na-erikọ. Example, ọ dị na mba US. A friend gị gị na-edi na mma wee na-anata Nigeria lọta mma gị wee were ihe dịka ụgba ma ọ bụ ihe ndị village nye ya wetara gị. Definitely ọ yelu aka maka gị na-edi na mma. Etu akọ dị n'ọrụ mmiri. Ọrụ mmiri example na nwaanyị na anya Igbo onye anọrị ya enwere ike ije merie ihe ego n'isi nwaanyị. As long as anya na gatụ nwaanyị ahụ amadugo kwetara onwe ha na a ga-eme ihe dị etu a. So maka ndị na-asị na onye anọrị ya na enwere ike imeri ihe riri ọrụ mmiri. Anyway, ọ dịpendịrị ihe onye emewuru ọrụ. Maka na ọ bụ na onye example onye n'obodo oyibo ọ nọrọ nso ma ọ nwere ihe dị mkpọ n'ụzọ ndị mmiri na-apịawa ya azụ. Ị nwere ike ije kwutori ya ma ọ bụrụ na akpọrọ gị dịka onye nchụaja onye ụkọchukwu ya akpọ gị ije kwubie okwu n'isi onye dị etu ahụ ma chụọrọ ha ya maka na mmụọ na-afụ ụzọ. Ha ma na onye dị etu a nọrọ nso dị afọ nwere mgbe ha ga-asịzi bikos na ọ nọrọ nso ya nwụọ n'ọnọdụ ya. Mana ihe imewuru ikwụsịta na ọdụ pọsịbụl maka na onwe ndị mmeri emechaa ya they are giving testimony today. So ya na-achịkọwara gị bụ na ị nwere ike ịnọ ihe nididewo ịma mmiri chi onye ahụ iruo kpọọ ya bịakwana ịnọ n'eze na-ebi okwu example ya bịa were oke ọ ga-ewere oke ndị ọ ga-edeliva ihe onye mmụọ chọrọ ihe ị na-ekwu ka mmụọ chọrọ ịnụ. Ị na-achọ ịgwazi m na ọnwụ nọ ndị obodo ha mmiri chi ha wụrụ ime ịkpa na ha ma arụzi ọrụ mmiri ka ị na-achọ ịgwazi m na ndị ụfọdụ obodo mmiri chi ha wụ mmiri obodo ụfọdụ mmiri mechazi gbaa ọsọ na be ha maka na ọpụ na ọtọ na-eme mmiri wee taa ma ọ bụ na mmiri taziri na mmiri tara agbọgọ na spirit so mmiri anwa jee baize na mmiri ọzọ because of ọtọ nọ na atibeti ndị obodo a na-eme asị na-achụrụ mmiri. So ndị na-eto aha ma arụzi ọrụ mmiri. What of obodo ndị enwero mmiri? Obodo enwero mmiri ịmụrụ na mmụọ nwere mmiri dịkwa link with mmiri onwe ike nwere mmiri neighboring town. So ka anyị kwụsị na ide etinye ndị mmadụ confusion ba anyị na-agwa ndị mmadụ ya na iwu na-aga ejedidi na be nna ka ngwa nke bụ eziokwu. Ọ bụrụgoro na mmadụ jere na mmiri be nna gị jee lụọ ọrụ mmiri mana onye a jere ebe a jee ma ọtọ na oje na-egbu ya ọbara ma ọ bụrụ ndị na-agwụ onwe ha wayo nwere ike ruo ebe ahụ ogbu ya ọbara ewu na ya o buruzie ewu naanị ụlọ ya rie ụmụazụ nọ na mmiri ma ọ bụ ọda element na mmiri enweghị nke ha ga-eri ịma ọ na-aghọrị onwe gị ha nwekwa nghọrị ọzọ ndị mmadụ na-aghọrị onwe ha like mụnwa o nwere ụbọchị m na-alụ mmadụ n'ọrụ mmiri and echefukwana na ọrụ mmiri ọbụla m na-alụ mmadụ na-ewu ụdị ya iburu bịa for each person. Na ndị mmadụ ya n'ọrụ mmadụ n'ọrụ mmiri ihe ọpụta na mba eji obere ewu ịnọ wee je mmiri ihe ọpụta bụ na eburu ịnọ ka m egburu ndị mmiri m na mgbagota. Mana ọ nwere ihe ụfọdụ ndị eme ndị ahụ na ha dị smart na ọha bụ ihe eji ego eme nwere na-ajụ ndị na-eme ihe ta ụnụ niile ụnụ ka nlụta ego. Ị nwere ike onwe onye nke ya ndị na-abụ etu a nnọkịta nje lụọrụ mmadụ n'ọrụ mmiri ịmagụ na ma ndị mụ na ha so the same day ga-erikwa eburu ịnọ. Mana onwe onye ọya abụọ bụrụ o were eburu ịtọ ego eburu ịtọ fọ ya n'akpa weruzie m ofu gboro ha. Ọ na ịmara na ndị mmiri mana mmadụ ịnọ ka ha kpọtara ihe asị na ịdị smart
ime ọ na-eri akụ na-akụ na-abịa ime ọ na ị na-enye mmụọ ihe na-afụ aka afụgara idedebe ahụ na-eweta sens lokal sens iweta obere lokal sens wetara obere lokal sens ofu onye nke na-asị ngwara nwere kesị na-eji projekti ị na-eji projekti ọ bụrụzi ego mmụọ ya ochia ka iji eme projekti ime ọ na onye kene so na-ekene ya na ọ bụrụ na igburu ebunu ijere ọrụ mmiri mmadụ ịnọ bịa gbuoro ha ebunu ịnọ ma ọ wee ịnọ oriri agba asan ụmụ mmụọ na ọ dị elementi na-abịa rie dede ha nwere amọtịplai ya adịghị ego nke gị mara ijizi na-aghọ wee na-eso mgbe ịgbachi na mmụọ anya ị na-agba ya anya ọka ha rie ebonyi nọ hei ime ọnụ onye kene nsọ na-ekene ya ụmụ ihe niile ndị a ihe n'ọrụ mere n'ọrụ agara aga ijeji amụzi ụdị dibịa na-agba apiriko ịlụrụ mmadụ n'ọrụ igboro ha ofu eburu were ego ịtọgba ya n'akpa ọsọkwa ya bụ n'ije nna be nna onye alụ ọrụ a ekerecha ọrụ ọma aga maka na mmụọ na-ewere gị iwe so it doesn't matter whether m ije na mmiri oji ama ọ n'ije na ihe dị mkpa ọ na-ema mmiri chie kpọọ ya si abịa were oke n'ọrụ mmụọ ka a na-anụ mmụọ na-apụ apụ mana the problem niile na-ejite mentality of onye ụwa mentality ndị ụka iwe na-elimit onwe gị I don't limit myself distance sky is even the starting point ghọtara ya so nke mbụgoro owu mee ka eshọ na gị nwa jere ịlụ ọrụ mmiri adị oke mee ka eshọ na ime the right time mee ka eshọ na inyere ndị mmiri oke ha isi na ka inwe nnukwu gere ka eshọ chenji ha whatever edozi mmata mmiri onye nọ na ya lụ quote me anywhere mana anyị magoro ọbọ mma niile ya alụwa ọrụ mmiri mana anyị nwere ọrụ mmiri na-adị very easy so ma onye ọbụla ma ndị akpọtụbere ọchị ha agbaje na mmiri na ya na-alụ ma nwere ndị mma ọlụbọdụ ọrụ mmiri ụfọdụ jisi ike lụọ ọrụ mmiri mana onwebere ihu ọrụ o nwere atọ mana ọ na-akpọ ndị mmadụ eje na mmiri anyị surprise ọ ya anyị na-afụ na soshal midia o nwere ndị nke mma ọ gbọtụgo onye mmiri mana nwere ụlọ ọrụ nwere ihu ọrụ mana ọ na-akpọ ndị mmadụ na grupu ya na-eje mmiri emezi onye apụtasị na ya alụgo ọrụ mmiri 100 times ọ gbasara m na-ịlụ ọrụ mmiri 100 times ọ bụrụ how many times but how well ụfọdụ ga-eje na ofu mmiri ebe akwado ụmụ ihe eji egbe ile ọma so na-alụ ọrụ mmiri ụfọdụ ga-eje dụtụkọ ya bụrụ na ndị agụụ na-awa agba maka na ọrụ mmiri m na-agala ọnụ yes ọ na-agala ọnụ mana arụ once and for all ihe amana ego ewu na ego ebu wee gbazie ego ihe ndị ọzọ ngwongwo ndị ọzọ dị n'ime ọsọ ego nke m nwere maka na ewu na efi na-azọcha ọka na-arị ekechi ọrụ na m na-arachapịọ m my services na mmasị ndị otu m na m ahịa alụ ma ọ na nwere ife ahịa enye ịtadịa mana ndị agha na-anachara ọnụ ụmụ ihe 30,000 40,000 50,000 so na-alụ ọrụ mmiri nwanne ile ọma ka o ji ekpere gị mana m agwa ndị mmadụ na-agwado ndị mmadụ eziokwu ọ bụrụ na ile ọma ka ị chọrọ ikpere egwe ya niile ọma isi na ya na ọrụ mmiri je nachara ụmụ 30,000 40,000 ihe ị na-eme ewu na agụụ na-agbaghị agba ụzọ na ị na-anya fụ n'ọsọ 30,000 na ka o nwere 40,000 ịtọbiri ya ị narị ya etu a sị ya ngwa oke ngwa n'ikweta gị maka na agụụ na-agbaghị agba ịchọzie ka ọ were esi oke ngwa ka ije lụọ ọrụ mmiri mana ịmanụ ile ọma ka ị na-eji ikpere ya mana ọ dị chọrọ ka o were ego apụ maka na agụụ na-agbaghị agba why can't you be honest ego nji alụ ọrụ mmiri is a set standard ya if you don't have up to that then I will not do unless na decide inyere gị aka kaadị iche mana ndị decide inyere gị aka that ofu ewu na ofu ewu na anwa na ihe ndị ọzọ ga-adịkwa kọmplika ma eji m ego nke mme mana nchọrọ inyere gị aka mana ọ bụ na ebe a na-atụ anyị na enwere ego na 30,000 nke ị nwere 40,000 wee site ka nlụ awụ not do because mmadụ ụfọdụ ndị mmadụ na-ebe na ihu ọrụ ha dị aga na ha ji aka ha gbaruo ihu ọrụ ha mekọs na ha ji aka ha ma onwe ha onye ilo ndị mmụọ because o nwere ihe ọ ga-abụ ịlụọ kara inye ndị otu oke ha agbawa ụgwọ mmalụ ndị onye ọbụla ọrụ mmiri wute atụ ihe ọbụla nyere ndị mmiri nke onye anwa anyere ndị mmiri nke onye anwa ihe chọkpa anọ ndị nke m ga-eri ihe chọkpa anọ mmenye ndị mmiri onye ọzọ ihe chọkpa anọ bịa gboro ndị nke m ọkụkọ ọcha no yọtara ya for any reason na mma eyuzu ọkụkọ ma na mma agba afa ya ma na ha anabata ya na ọ bụrụ na ha ga-anabata ya for any reason based on condition of onye a na-alụ ụdị ọrụ ma na ihe ọ pụtara na ọ bụrụ na ọkụkọ ọcha ya adịkwa ịbụa na ọkụkọ ọcha ya mgburu nyere ndị mmiri nke onye aka m menyekwa ndị nke m if not ọ bụrụ na ọ na-abụ inyecha ndị nke onye a ị na-enye ndị nke gị ma na ndị nke gị ga na-ekipụrụ ụdị iwe iji ha ụgwọ
anụ nwe ebe ihe ejiri ohu ụgwọ ha kwụchi ihu ọrụ gị ịchọwa onye na-eme gị onye gwọ ọrụ gị ọgwụ na ọgụ iji aka gbuo onwe gị ịghọtara ya and nke ọzọ mmekwu ifo mechie bụ na na-arụchala ọrụ mmiri does not mean na ihe dị gị na gị na ndị mmiri ji ebigo. Ndị mmiri na ọdụ ka nwaanyị jere ije dị n'ọzọ obodo n'iwe onye ọdịfa na-anụ n'ọzọ obodo. That does not mean na onwe ọdị ihe jikọ gị na ngwurube nna gị ịnọ ọnọdụ ka nwa maara ife igoro bred igoro ihe ọnụ na-eri jepụta mama dadi ya sị ka mbịa mara konu mere ewesị m nwa m kere konu mere gị na adịghị ọ na-ebikọ ọfụma ewesị nụ na-ebi ọfụma na mana nke a chalenji nka ma ọ chalenji nka ma ọ na-amụtara nwa ewesị gị oke ngwa mee etu a mee etu a mee etu a ghọtara ya. Iburu onye mmiri arụchagoro gị ọrụ mmiri ị ga na-emekwa from time to time because they are family marina is marina for life. Onye ọbụla na-asị ka o kewa gị na ndị mmiri iwu onye ori mbụba ọ chọrọ ka ọ na-aghụ n'iyi. Onye a na-asị ka o ji kpọrọ uje mmiri je kewa gị na ndị mmiri o kewara nye na ndị mmiri ọ na-eso okwu o wee na-abịa na mmiri nye na ndị mmiri ya dị na mma ọ chọrọ ka o je chuo gị. Onye napụrụ gị ezumezu mmụọ gị na ha sobi ụwa ihe emezukwa ụwa gị mana ụmụ ihe ha na-agwa ụnụ because na church mentality na ndị mmiri ewu nke na ha dị njọ wee that mentality wee bịakwute kama ọ ya agwa gị eziokwu na ya adịkwa ya nọ alignment ka ọ na-eme n'udo ka ọ na-eme okwutanụ maka na ọ maga onwe ndị na-abịakwute m agwa m ha adị m ekewa ihe na-eme udo ụfọdụ nwere ike pụwa mana ndị agụụ na-awa agba nwere ike agwa ha ofe iro na ọgwa gị n'nkewa n'ọkụ ome udo n'ihi ekwe and because ị bịakwute sị let me settle this people let them go their way let me go my way agụụ na-awa ya agba ọ nara gị ga-eme kasịa gị ofe ihe wee chuo gị. Ọnwụ na-akpọ anapụ ndị gị na ha ji bịa ụwa ya emezukwa ụwa gị kwena ka mmadụ rie gị ọrụ ma ọ bụ napụ ndị gị na ha si wee bịa ụwa nidi ya ndị mmiri ọ ndị ga-eme ka o wee bịara onwe gị pụta ihe mana mgbe ị bịa je chuo onwe gị n'ebe ha nọ kwụpụ onwe sị ha jebere onwe ha ijewere onwe gị azụ gburu onwe ya tiri ọnụ aga ihe onye ka ọ ya ji ihe mere ndị ọgụ nwa na-eme onwe gị imechi onwe gị chọwa onye ya asị na ọnya na-eme gị nwere onye mere ibi ya ịghọtara ya. So bido taa ị bụrụ nwaanyị ejerụcha ọrụ mmiri nọ n'ọgwụgwọ ihe ọ na-eji nye etu akwadokwu nwoke maka na nwaanyị jere ije dị na-erotakwa ndị be nna ya mgbe ya bịa akọrọ ha ya problem mana ọ bụrụ na ị na-be nna gị na be di gị wee sị na nwa dị ihe jikọgide na ndị be nna gị ege na ha jebere onwe ha na nwa dị ihe jikọrọ ma ọ ma ego gbọda di gị mbọsị di gị akụ utu ọnụ kedu onye ihe eje complain di gị bido pịa ọwa azụ kere onye ihe eje complain mana na ị nụrụ di inye nkwa cordial relationship with ya root. So etu a ka ọ dị na-alụ ọrụ mmiri does not mean na ime keep maintaining ya root bụ ndị mmiri maka ụbọchị nwanne maka ụbọchị ọgụ ihe maintain so that o nwee ka mmadụ si emekpa gị ahụ ma ọ na ị na-achọ nwa ma ọ na ị na-achọ ego ma ọ na ị na-achọ ihe ọnwere gbarakwaje gwasịa ndị nke m nekwanụ ka o sodere m na ihe ọrụ na-eri wee yọọ ha mkpa emere gị ya ịghọtara ya mana erie gị ọrụ ije kewapụgo onwe gị na ha ma na ọsọ gị okwu ọtago mana ọsọ gị mana ọgụ ji aka jee mee onwe gị gbaa onwe owu chukwuwapụ onwe n'ebe ha nọ odozi ụbọchị ọgụ onye ya ejezọ gị. Ị na-erecha vidiyo ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ana m akwado ije mmiri kịta isendelu m meseji na WhatsApp 08057837672 ma aza kwesịrị ọbụla na yes ọgwa dị chọrọ ịnweta nkụzi na-akụzi kwa ụbọchị na YouTube jee na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na Facebook nyerecha ya shia ya to ndị mmadụ ka ịzọpụta ndụ ndị mmadụ zọpụta ndụ ndị eriri ọrụ ndị dị ignorant ndị ya aghọpụta ọchụ n'ọrụ mmiri 7 times mana nke alụrụ alụ enwere isi maka na o ji eme mmekasị ịghọtara ya. Ya gazie inwe ajụjụ sendịkwana m ka mkpọkwanụ fon nọmba m ọzọ 08057837672 ya gazie.